nwunye m ji nli emelu m arụ. Oh, Jim. Oh. Ndị be anyị ụtụtụ ọma nọ ka m kọwara unu ka m ji nwere 15 wee tọọ ọrịa m ngwa nnọọ dị di m anatawo m na mmiri o jere ọ sịkwa onye n'Igbo lie ka ọ mara ma nwere azụ ogbu ọbụna nnukwu azụ dị m nwetara maka m welite ọrịa ya nke wee ezigbo azụ mmiri kpam n'enu nwa nwere azụ atinye na pan wee ya mmiri ka azụ m adị ka nwa na-ara na m ma nwere anyị amachasị ime kichin m machagbuche mma kpoo ntụ wee duweta ọkụ duwetacha ọkụ ya sacha ite na ọkụ Igbo bịara kichin m ebe ihe ahụ ya wadịcha kparakpara ka ya na-eyite nwa tupu nsinye ite n'ọkụ na-elimite nwa mee ka echọ na ite na-eriri mana ka si elite n'ọkụ jee n'azụ na ha njakpata ahụ ọ bụ na ite erisichewo nwere mmiri tụnyeolu m ọkụ ike kwụlọtọ ọgụ m wee bido n'isi wee duwetebe ọkụ n'ọzọ duwe na madam m nke ọzọ na-enye m nsogbu nsị nwanne mkpute kichin ka mụ na gị na bọnọla na ọ bụrụ mụ na gị eme ova nwere ite ọzọ si onye saza ahụ m n'ụwa ya zia n'ime ite nke ohu nwa dị kwuchite ohu si ngwa nwanne m sụọ dị min nke obe nyechawo m nsogbu ọ bụọla ọga nyebe m nsogbu ka ọ na-enye m nsogbu ọ bụ na ahụ m aba asụọ nwere nwanyị hụrụ ya n'azụ si na mụ na gị na ba nọrọ n'ije ova maka na ọ dị m bụ onye kwue mbụ nwee kwụsị olu dị m ahụ asị ngwa ya nyere m aka sụọ ya dị mma na-asụ ya na-asụ dịche mkpụrụ niile ndị sụọ ya ọfụma ịma na asị na pikin when no go allow mama rest pikin too no go rest mụ na gị na abụ ya ata dị ahụ together anwụrụ na-ekpulu m anya na-ekpulu gị maka na ive chọrọ ivi sign tara ebe abụ nwa na ebe abụ bụ mmiri ọkụ ka m siri n'ọkụ mmiri ọkụ mmeji wasa ahụ wasa azụ m dị m wasị na n'ọkụ ka ọ bele m azụ ahụ ọ bele tọtọ na ekene iwe ji nwa nwudo azụ ahụ mmebe ma mmiri ọkụ m aba asụ ọ dịwo ka njicha ọ dịwo ezigbo ọkụ nwa weta dị mmiri ọkụ ka m wele saa azụ cheta na ejiri ohe nwekwe mmiri ọkụ wasa dị azụ ma ọ bụrụ na osi ka ị na-esi esi na ọsịsa nwobele mmiri ọkụ ka m tiri weta nwobele mmiri ego m isie dị m sachapụzala m ahụ ma ma pụta na n'ọnwa suwezie jinja na galik na ose mmeji wee stim anụ dịka ndị na-ajụ m ebe jinja na galik eme n'obe eji stim anụ ihe ngologo na n'ọnwa bụ anụ na jinja na galik egoro m anụ 1000 believe it or not ọ dị simiti na abụọ ibe bụ 1000 jinja na galik 500 that is how m ji spend 15 wee tọọ ọbịa nwee sachala anụmanụ ya sachala azụ wee kọlụ ose bụ na kedụ na jinja na galik tie nnu tie ose tetekwuru m ose ahụrụ ahụ maka na azụ ndụ achọrọ m ka ọnụ oyi mee m pụta na n'ọnwa ọsụọ nsị ka nkwụsị azụ amụkọ yọsịrị ọsụnya dị azụ eyere m ụjọ sie ya half done ịmago warapụ anụ asọrọ ka azị pụta na n'ọnwa sị ka nru ya epie ka nje kụzieli mmiri ahụ m wee analite ka nje sie ya n'ọkụ maka na di m asachasịwa ahụ wee kụzieli mmiri ahụ a wee hụchite ohu jeze na azụ ya kpata nchuanwu Igbo na-asụ n'onu ọnwa ndị na-asụ nchuanwu na-asụ arịbị anyị nwa na-akpọ arịbị ka anyị ji etobe nke taa akpasịcha arịbị m n'ụwa aka ọtọ bee nye tọtọ pụta na n'ụwa mmiri ọbịa nsiri n'ọkụ asụọwọ nsị ka nkulu anụ uwe ya maka na anụmanụ na esitoro m anụ ahụ aka pụta na n'evu tie anụ pụta na anụ sị ka nsuo kedụ spices mmeji weta ndị abụ ọbịa ụzịza seed na ehuru na-eyuzu ulema ma ma ejiri ulema wee tee nke mụ na mụ nlozo ka nlozori ihe yuzu na nnevuru bụ ụzịza and ulema nwa kọli awịa ọsụọ nkulu azụ m wee ya maka na ọbịa ma na-akwakwa ọlụ maka ọlụ ọbụna azụ eghere nwa sị ka ntikwa na azụ m ahụ ka spices dị n'ime ọbịa ka ọ sụba n'ime dị azụ maka ọnụ oyi wọrọ agụ wee nene ọbịa m nnu gbam ọbụna karabasawa na mmanụ ọbụna nnu nyala ọbịa ma mgbe amụ bụ nna etobe ma masị m nnu nyala ọbịa ikulu ọbịa ga-akwụnye n'akụkụ ọkụ na-atọ gị abịa ya ka mme sọsị m nkwuechi ya m gbakwasị ọbịa m aba wọli hụchite ka ntakpudo anya m nwere na-eme ya na nnu ya apụ wee mee dị trik nya ka m mechara pụta na n'ohu ya epi ohu sị ka sachaduolu nchuanwu m bụ arịbị m ka m wee anya nwa asachala arịbị wee anya tọọ nụọ ya neziere ka nne nezie ya ka m mara how far Okay. It work. It don't convert. Nnu dị apụrụ. How you take convert your own salt? Mgbe abụ na ị na-ete ọbịa nnu na lọrị na-ete ka isi enwepịa. Ọ magic mama m gosi m that time. Ịgbakwasị ọbịa gị aba wọlị takpudo anya gị kwee ya n'ọkụ nnu apụọ. Ndabebe m mere nnu apụọ n'ọbịa m. Na-egodu na this place ọbịa ma sụto wee ezigbo aka akpa ma ọ lọọ wọ.
nya ọlọsiwe ike kpam na ya na n'ọnwa ọba adịwo kpọtọkpọtọkpọtọkpọtọkpọtọ ebe e nyere ozi ngili nke nwa duo oyi ọwọzi ice block ite m niile na-erizi eri ite ovu nwa nchọrọ iji wee see nri na-erikwu eri nne ka m ji wee gburu ya nkọ sị ka ndoduo ọwụ mgbe m dochara ọwụ na ọ ya adịzi tik onye eriri ozi ụnụ ya gba mbọ kunu gotele m ite ọvụ maka na ike m ji ata ahụ iji ite na-eri eri agụọ m gba mbọ kunu tụọ ụtụ kunu gotele m ite ọvụ maka na ụnụ karịrị karịka mmeji nwere ite na-eri eri na-etelu na ọve na-esili unu nri anyways ndị ahụ ka nne se ebe ọ karịrị m n'ọkụ nwa sị nwere ka m nwere nwayọ doluo ya ala gbawa anya ngada wee see nye na enyi sepie my god sepie ebe na-ekwuli egwu see esegbuchie mma ngwa nwa akọli ya tie na wele kulawe tie na wele oh Jesus Chineke negodo nli what is this as na the way to a man's heart is through his stomach abeg how you take dey go your own man heart maka na ka nsi eje heart ịdị nwe bụ nke bue dị m nli mbie ezigbo nli kpam ọkweta na doings na na ọlọkọwa aka abịa maka na nwoke m na-eli ajọ nli ọ na-eligodu ka nwa ya lolu n'ite ka ọ lolu n'avọ dị m you can say that again negodo ka ike ọtụ ọ dị nli ọ dịza ka sị na na-emezi promo gbam onye ba aja m oke onye na-eli oke nri onye ọbụla ịvụlụ kelie eli nri tụnye nri enu wọle mana onye na-eli oke nri n'ezienu mụnwa sef na-enozikwa onu mmiri ka sị na ọbụrụzi motel dị ove anyways the oven is giving what it should give nga anyị liche nri ndị ledibega n'ime room mee ya ka ọ feel alright bye.